wọlụ ọfụma ife ọ na-agali ọfụma ma ọ da-agali ọfụma ma ịmafụ na ị na-eme omume kwesịrị na ị ga na-eme ọkụ na ọ da-adịrị mma gbakpọnụ nkịtị imekọtakwana si ije mụba test na nka ọtaba aja nka maka ofu mbọsị ebe nụ awọ nwa ogbenye mesịa tọsụwa n'afịa eji na mgbanụ ụsọ ije elu eji na mgbanụ ụsọ ije ụwa ije bụ ije elu ma ị nwere ndidi jide eziokwu Olise ala obi ije ụwa ị nwere ndidi jide eziokwu ka adịla gị mma eji na mgbanụ ụsọ ije elu eji na mgbanụ ụsọ ije ụwa ala obi ije elu ị nwere ndidi jide eziokwu Olise amalugo ala obi ije elu ị nwere ndidi jide eziokwu ka adịrị gị mma eziokwu amara onye ilo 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 eziokwu amara onye ilo
ịghọtala ije na nchekasị nke ụwa emena ejuzo ọ bụ na ịghọtala ije n'ịma na-ekwutọkwa onye ọzọ ejina mgbanụsọ ije ejina mgbanụsọ ije ụwa ala obi ije inwere ndidi jide ezobolisa maliro ala obi ije inwere ndidi jide ezogbo ga-adịrị gị mma onye na-eme ezigbo omume a sịkwana na ibe ya na-atụ anya agafe emekasị weta enwe obele aka n'ike nke onye nwe anyị ọ ga-enwetalịrị ya o were alụ ndidi na eziokwu n'aka anyị sịkwara ndị were nwa ya n'aka maka onye jiri afụ ndị were nwa ya n'aka oge luli ebe onye ji ọsọ lu mana isi ife niile bụ alụ eji na mgbanụ sọ ije n'ilọtala ije ụwa ọ bụ n'ilọtala ije anyị bịa n'ịma na-enwe ntakasị arụ ma nche ọ bụ n'ilọtala ije n'ịma na-ekwutọ onye ọzọ eji na mgbanụsọ ije eji na mgbanụsọ ije ụwa ala obi ije inwere ndidi jide ezokolisa maliko ala obi ije inwere ndidi jide ezokwo ọ ga-adịrị gị mma eziokwu amara onilo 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 anyị na-ekwukwanụ eziokwu na nke ọpụta ọpụla ekeresi onwe ndị ọ na-aba na-ekwu eziokwu ọ na-ewutaba n'obi na-ataba anya na alụ na ntị na-abụ eziokwu onye na-ekwu ya bụ eziokwu pụta ọ mara nwanne ọ mara onye ilo ife ọfụka oge maka na asị na mgbịrịgba na-agbọpụta ilo egwu atụgo onye ụjọ eziokwu pụtakwue egwu atụgo onye asị ifela atụgo onye asị
eziokwu amara onye na-emesi ile Eziokwu amara onye